ife bụ na mmadụ na-eme Chukwu fụrụ ya ife bụ na mmadụ na-eme Chukwu fụrụ ya ife bụ na mmadụ na-eme Chukwu fụrụ ya Chukwu fụrụ ya na Chukwu fụrụ ya ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nweze n'uwele unu mụ malụm nụ ụwa bụ nke onye dị n'ụwa na bụ nke Chukwu okwu agala nye gwa nwa ogbenye ka ọ na-ebela akwa ogbenye kwesị ya lie ikpeazụ ka ịmalụ onye nụ kasị mma Chukwu nọme na Chukwu nọme ụwa bụ nke onye ụwa bụ nke onye ụwa bụ nke Olisa ụwa bụ nke onye ụwa bụ nke onye enu ụwa na bụ nke Chukwu oji ajụ ebe a na-ebe ajụ na-adị ebe a na-ebu Onyeoma Tochukwu nweze bịa amakọchọ na anyị ga-ebinu ogbenye ịkwasị ya lio ịkwasị ya li ịkwasị ya lio ikpeazụ ka anyị mara onye nụ kasị mma ikpeazụ ka anyị mara onye nụ kasị mma ụwa bụ nke onye ụwa bụ nke onye enu ụwa na bụ nke Chukwu amaka nwa ya jọ na njọ ezie na nwa bụ nwa ụmụ Igbo n'ebeziri na-akwazi n'akwa na Chukwu nọ mee mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nweze nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu ọ dị Igbo ọbụrụ feki ọ dị Igbo na ọkantafiti ụwa bụ nke onye ogbenye ịkwasị ya n'ikpeazụ amala onye elu kasị mmanụ ọ bụ nweze na-ekwu nna mmanụ nweze ka nna azanụ maka onye na-abụrụ nweze na-agwụ ya onye mechi afọ mmadụ ka ọ bụ Amaguze bụ obodo m Amaguze nnekwu dị na Nkanu dị n'Enugu isi kwi ọda ebe Chukwu nọ na nsogbu adịwa ebe Chukwu nọ na nsogbu adịrị ahụ ebe Chukwu nọ na nsogbu adịrị ahụ na Chukwu nọ mee ọmụma mụsamamu ọkọmọnụ akọsịna osumimi esuzina ebe Chukwu nọ na nsogbu adịrị anụ ebe Chukwu nọ na nsogbu adịrị ahụ ụwa bụ nke onye ụwa bụ nke onye enu ụwa na ọ bụ nke Olisa onye ji n'ụwa m ọnụ ka na-aza eze aza aya money making machine. Ezi nwa na Turkey. Prince Piano. President Nigerian government Turkey. Isobili. Also millionaires Aurora. Ugwegweke. Except Kingdom. India. Ezigbo mmadụ adọrọfechano. Mmegbu na-emegbu m Igbo erika. Also millionaires Aurora bịa hiri m. Prince Piano Onyeoma Isobilinu.
mere ọrụ ụmụ ogbenye bịa odogwu ndị lụrụ ụlọ riri nne ụmụ Igbo na-ebe akwa ebe Chukwu nọ na nsogbu adịrị ya Nweze na-ekwu okwu Chief Dominic Obasi bịa hiri m n'egwu ọma Onyeoma Denidi Tọmbazi oyila gas Onyeoma Sobili onye nweghị na onwere ife odogwu na-epe mpe Mumbai ike na jebili onye nweghị na onwere ife onye jụrụ na jụrụ ife ụwa bụ nke Chukwu mmegbu na-emegbu m Igbo na Chukwu nọ mee ebe Chukwu nọ na nsogbu adịrị ya ebe Chukwu nọ na nsogbu adịrị ya Chief Oliver Chibikayo Nwachimeleze 1 na Bethel Kingdom Nsụka ka isi pụtasị anụ odogwu na Mozambique nke Chukwu mere maka nọ Managing Director Holy Bros Collection Worldwide Nsobili Ọgaranya ego na Dubai bịa hiri m n'egwu ọma bịa na mmemme ife na ife mmehụ Prince Simito Chinedu na mani nwanne m onye ji igwu bịa na ife mere ọmaba agwọfu n'ụzọ ihe meke mụ na onye na-ebi elu Prince Simito Chinedu na mani egbeji agba egwu 1 Dubai onye ji igwu one of Igbo land Ọgaranya eze chimu melumeze onye bụ ma bịa onye bụ eze kingdom kedu yi bịa n'ife melomaba eze chimu melumeze bịa gị na-edozi akwa Igbogodebe Ọgaranya na-eri ego obi ọbụla sanwụli odogwu Italy na-abịa money Dallas Texas gị na jebili Italy na-abịa ego bịa ụwa bụ nke onye enu ụwa na bụ nke Olisa anyị ekenezianụ Chief Larry Philip Onyekwelu Eze Chimu Melumeze 1 of Eboma Ancient Kingdom Eze Chimu Melumeze worldwide akatinye n'obodo ọkụ n'obodo mmiri ruo n'obodo ụzọ ị na-eke moto ka suwiti onye nwere ife n'iso Ọgaranya aya ife ọbụla mmadụ na-eme Chukwu furu ihe ife ọbụla mmadụ na-eme Chukwu furu ihe ife ọbụla mmadụ na-eme Chukwu furu ihe imedo mmadụ ekwudo mma onye mmedo njọ naghị ekwudo njọ ife ọbụla mmadụ na-eme n'ụwa Chukwu na-afụ ya ụwa bụ nke onye n'ụwa bụ nke Chukwu na ome nsogbu adụwa Onyeoma Nweze Mesiano